Igbo ndị mara ege m ntị ekenekwa m unu biko na unu mana o nwere ajụ ihe ọya ba na-afụ like this aya ha na-ekwu okwu maka ya ọ dịzi aka asụ na onye ọbụla elie n'aka asụ achọrọ m ịma kene biko nu I'm just asking uche onye dị na this is my own opinion biko nu ka m jụkwa ajụjụ ya before m kwuo ihe dị m n'obi. Ajụjụ anụ nwanne ajụ in the sense that na kedu nke bụ dibia bishop of all the bishop of ndị dibia na Ndi Igbo na na-echi Akwa Okuko bishop ndị dibia bishop ọ bụ gịnị? I want to know because bishop unu mana generally bishop bụ na bụ Christian tradition Christian doctrine ka ọ bụ in terms of ichi mmadụ bishop nwere eziokwu na ụfọdụ ndị na-eji echi onwe ha bishop ma ndị na-aza bishop Okonkwo bishop nka bishop onye nka bishop onye nka mana nke bụzi bịa chie Akwa Okuko bishop ndị dibia. So in the sense that na gịnị mere na ya nwa bụ the highest dibia enwe na Ndi Igbo anyị ka maka na onye nwa na ha believe na nwa bụ onye kpatakarị ego na Ndi Igbo anyị. Now what happens to somebody like Chinwe Ụba nke Ozemena Nwansugbe goro n'egwu mgbe ahụ? What happens to them? What happens to their generation? What happens to their lineage? Ha chere na amabago ụka ka na onwezi onye na-emete dibia na be ha. People like ndị beperiko ome ha ndị eji ndị dibia wee malụ what happens to their generation? Ọ na ha anaghị agwọtazi ọgwụ ka ọ na ha anaghị eketazi ọgwụ? There are so many people nọ na Ndi Igbo anyị keta na-agwa gị sị gị na abịa ka etere esigbe ka anya we the highest dibia na Ndi Igbo anyị enwere ndị a na-enye enye mana ihe ọbụla a na-eme n'ụwa na onwekwana onye a na-echi highest na onwekwana ebe onye a na-echi highest na ndị be anyị na-atụ ile si na dibia gwọrọ ọzọ mana ọzọ gburu dibia. Eziokwu na Akwa Okuko nwetara ego, eziokwu na ọfụrụ ụzọ n'oge, eziokwu na nwatakịrị o so na ndị ọgịrịga gara na nwa of this generation, but the truth should be told and the truth remains the truth. Na onye ọbụla na-eme this kind of thing and everybody know in support of this thing a na-eme ebe a all in the name of na na-echi echichi or all in the name of na na-eme ihe ka e wee dịkwa ka a na-adị civilized or na-adị enlightened. Ichefuzi there's a level of mentoring generation ọbụla na-apụta that can come up to the tomorrow to denounce and to defend this thing. Kedu ihe ya agwa generation na-apụta echi sị ha na nwere anything like bishop ndị dibia na Ndi Igbo anyị? Onye nwe ihe bụ na na-eti mmadụ afọ a na-etu ya isi n'ofe Akwa Okuko tiwara akị n'ọba onye ife ndị ọba adreesị adreesị ndị ọba all those ones bụ afọ a na-etu mana nke ịbịa bestow ya a title with okpu nzọ mgbọsị aka echiri ya gịnị one of the youth nju esekwana gịnị. Akwa Okuko does not have the credibility Ili the youth. He doesn't have the credibility Ili the youth. Who ha ọka mma na-ekwulu ekwu because na ihe ọbụla achị ka emeluo ya n'isi. I will say the truth and nothing but the truth. Ihe anụ nwa na-echi this young man here na afia as a result of oke ego, as a result of amaghịzi ha na-eme na Ndi Igbo anyị. There are so many things ekwesịrị ime. There are so many things left undone. There are so many things left to be done rather than ije na commit this thing na commit si na na-echi mmadụ dibia traditional bishop ndị dibia na Ndi Igbo anyị. Why you have elder in place of somebody like Aya na Nando? Akwa Okuko tọla Aya na Nando. Mgbe Aya na Nando kebele ọgwụ Akwa Okuko apụtago. Mgbe Aya na Nando na-eti Akwa Okuko na ya. No matter what, ochie dibia bụ ochie dibia. Let there be a mutual respect to ndị nọ ndụ elders nọ ndụ to the generation nọ na-abịa abịa because what we are doing in this our generation we have the opportunity to correct the error of the past and starting a new one or perish with the error of the past and not setting a pace for the new generation na-abịa. This is what we are doing. Mana it baffles me na people ya nọ ajụ ihe anụ ana committee na Ndi Igbo anyị. Nobody is saying anything. Emecha enye certificate unechefuzi anọ okwu ọbụla ekwuchala nwa iyi nwere ka ọ na-adị. I will not be a party to mother na support ihe ọjọọ in my generation. No, I'm not saying na Akwa Okuko emerite any title ọbụla na-enye ya, but in terms of bishop because aka from video and no reason say kedu ihe bụ mmadụ ime mmadụ bishop of ndị dibia na Ndi Igbo anyị? Do you know what it means or does it mean that unu amarazi ihe unu na-eme? Ọ ka mma na akwụlụkwa n'ebe ibi akwụsị na-ekwu eziokwu
because what I got in the presence of Akwa Okuko tomorrow, I will tell you who her, I will tell him who her. I'm not seeing a need of this title or no title one ka mmadụ ya aza. Ndị be anyị na-asị mgbe ahụ na agụ one ka mmadụ ya egbu tupu ọza bụ ogbu agụ. Ituo ya afa niile na-etu ya, tuo ya dike, tuo ya nka, tuo ya nka. If he does not have the credibility of leading the youth and mentoring a generation na-abịa abịa, it's as good as not doing anything. I've said this thing before and I will still repeat it again. Gwa m ofu onye m mmadụ ebuo Akwa Okuko kwudogo si na onye ama m onye mgbe ọ na-akwa baro ngwele ego nye say anya je bido shop. Obido shop, I can be able to beat my chest up and say Anna, this is my son in whom I am well pleased. Segwam, apart from nekele ọgwụ men cause onye ọbụla agwọ ọgwụ, and then kwa ka ngwụ na agwa onye ọbụla agwọchala ọgwụ nweta ego nwe akala aka nweta ego na akala aka ya. Mana o nwere ndị gwọrọ ọgwụ atụ today ha afọ ọchịchị iji gwa gị na ndị ha bụ nwe ike ọ bụrụ ndị Chukwu dị na ha ya akpata ego n'ụwa mgbede ha wejeje tinye nya igwe na-acha ha acha echi nwe na-agbọchazi ha aka at their youth age. So ka mma na sipụtakwa kwuwe nke bụ eziokwu, kwupụlụ ọra, kwupụlụ mmụọ na mmadụ. This thing is as good as not doing anything, because na ebe basị ka ebe chi echichi mgbe a na-echi mmadụ echichi based on ihe mmadụ metere. Ka ihe Akwa Okuko si no achieve go na Igbo anyị, ka ihe ya apụta kịta si okay apart from n'ọlụlụ ezi si from be ha, si from village ha banye bi ya in the sense na no melia for his own betterment and for his business ide na-ebu o mere ya in a way na ọ na-emeta village asị mma. Ọnwụ he bụ na ịchọ ime ihe emeta village asị mma, ịlụghalị Igbo ahịa, ịlụghalị village unu ahịa, ịlụghalị ndị bụ unu school, ịlụ agbapụlụ ndị bụ unu mmiri, everybody at least mgbe ahụ ịzabazi anụ ọnwa na-etili ọra. Mana in the midst of old ochie dibia, people like Aya na Nando ka ịpụta n'ụwa kịta na-echi Akwa Okuko Bishop of ụmụ dibia na Igbo anyị is an insult to other dibias. It's an insult to people anaghị anụ onu ha but they are doing great things. It's an insult to the whole dibia nọ na Igbo anyị. Amara m ka unu si afịa, but this is my own simple opinion. Ọka mma na afụlụ eziokwu kwuo ya kịta achịkadị, because na from the meaning of this title, that is my ebe na-ele my foundation. I'm not against Akwa Okuko in the name ihe, but does he have the credibility? Does he have the capacity? Does he have the track record of leading the youth na Igbo anyị? Does he even qualify to be one of the leading dibia na Igbo anyị? A na-asị yes na ogịrịga ghara na mmadụ na nwa, mana o nwere ozi otutu ihe eto mmadụ to karịa ya more than his elders n'ọdị, because na Mike Ejeagha gụrụ egwu sị na okere afịa ọpịmụfu gbere ma ome ka agụ na-ekene mmụọ. So many mgbe itobere nwata too ya otutu na-egbu nwa nkịta, people will rise against him. Gwakwa ya na ya atị na mma anyị makwe, and that thing kwuo okelu dela anyị ka ewere onye ọzọ. Don't be surprised that this thing will generate envy tomorrow. I'm speaking on behalf of people that doesn't know how to say, because ihe a bụ ezigbote alụ na Igbo anyị ka ọ dị.